Oba. I'm very happy for Ifime by Benson. By Igbo Matthias. What help this young man there? Really, I go now. I'm a guy the operation, but as never tell me based on now take a card in Libya. Banana. Marathon can use all this medium we can Igbo love themselves. Bo Matthias. No ya dele anamma. Ebe n'obi bụ ife ọmụ na-emele ụmụ Igbo. Ya bụrụ ya mkuchu, bụrụ ya mmaji, kwuru mmaji. Na this young man from through Facebook ebe yom simbigo munyele aka. Na ọ dị afọ ụzọ. Don't feel me and na mmadụ mwe kwuto God na ụmụazị. Awe Matthias. Owe bịa for rescue. Send the boys ya. Ewe mee ya. The man bakwala baby m wole mmanya na ọjị wee bịa ya na nwanne ya nwaanyị. Wee bịa. Michael. Bịa ba. Nye ya 10,000. So Matthias, thank you very much. God bless you. Oga dele na Matthias. So nothing we gwe. Yes sir, because kan nege sir. Oga adrege na masa. Yeah. Uza ga boza awale. Family you know why. Oga berege na mezu. Ka de ka isu ko e. Yeah. Dalo sir. Matthias asi mu kenei. Ejuro m contact, no je contact e bi yeli oba. Odo ni come contact ma adoro m good in calling. But I don't come mail video we sing thank you. God bless you. Chukwu meziele ya ụzọ e Matthias. Ndị na-achụ ihe nwa ada. Ndị na-achụ ga-enwekwa ada. Ọ dịle ya mma ụtụtụ ehihie n'abalị ebe mmụọ Ofiaafuluagu gwa ya okwu maka mmụọ eme ya ọ ga-adịle na mma ya ngwa jide ndị nwa ka iwe ego ife. Daalụ. Thank you sir. Yeah.